Omemma mere onwe ya, omenjọ mekwara onwe ya. Ihe mmadụ na-echere mmadụ ibe ya na-abịara ya. Maka na ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ enwere ngwongwo ọsọ. Mana o nwekwara ka ọ dị na mmadụ gburu ọgụ n'ụkwụ n'ụlọ ọrụ. Ntị adịkwa. Otu onye ara ka ọ na-aba kpọọ ya omemma, ọza mere onwe ya. Ihe wee rizie ya aha. Ọ bụrụ na inye ya ihe ọ ga-agwa gị bụ omemma mere onwe ya. Ihe ejiri marazie ya n'obodo abụrụ omemma. Onye ọbụla ị kpọrọ omemma ọ matala onye na-akọ maka ya. Onye ara bụ enyi ọha, ọ naghị achọ okwu. Ọtụtụ ndị mmadụ na-enye ya ihe nrite dị iche iche. Ọ naghị akwa mbe. O nwere otu ọgaranya ọ na-abụ omemma gaa n'ụlọ ya. Ihe ọbụla o nwere ọ chọrọ onye ara na ụmụ ya na-amakarị njakịrị. Ụmụ nwoke a na-adị enwe obi ụtọ ma ha hụ omemma, mana ọ bụ naanị nwunye ya ka obi na-anaghị adị mma ma ọ hụ ya. Ihe ọ na-ekwu n'obi ya bụ na onweghị ihe jikọrọ ọgaranya na onye ara. O jiri maka ya wee na-enye onye ara level. Omemma bịa n'ụlọ ha, ọ naghị esokwa okwu. Ihu ya ejie ka mmiri, okete imi na-esuli elu ka oke mkpi. Ihu ya ekwesịrị ịgwa gị na agwọ nọ n'akịrịka. Mana onweghị ihe omemma kpọrọ ihu ya, maka na ochie nkịrịka ụlọ anaghị atụzi egwu agwọ. Echiche ọjọọ amalite bịama nwaanyị a n'ime. Ihe ọ ga-eme wee memile omemma ka anya ya hụdewe ya. O wee ruo otu ụbọchị, omemma chọrọ nwoke a gaa n'ụlọ ya etu ọ na-esi emebu na mbụ. O wee bụrụ na ọ nọghị ya. Ụmụ nwoke a gara akwụkwọ. Naanị nwaanyị a bụ ihe nọ n'ime ụlọ. Mgbe ọ hụrụ omemma, ọsọ ọnwa egbuola ka atụrụ aka. Ọ bụrụ na ị na-achọ ebe ị ga-egote akụrụngwa eji esi nri n'usekwu dịka ite, ngaji, efere na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche na mma, ma ọ bụ na ịbụ nwaanyị na-achọ ebe ị ga-egote ihe cosmetics ụmụ anyị ji achọ mma n'ebe ọ dị ọnụ ala, kpọtụọrọ IJ Wholesale Store. Ọ na-ere ihe ndị a n'ọnụ dị mma. Ọ bụ akara ekwentị ya ka ị na-ahụ n'ihu ekwentị ebe a. Ebe ọ bụla ọ sọrọ gị nọ n'obodo Naijiria ha ga-eburu ihe ndị a tụọ n'ihu ụzọ gị ozugbo. Ha na-edeliva ka ụmụ nwaanyị ndị Hibru. Ngwa metụ aka na link ya nọ na comment section ka gị na ha rụọ, ma ọ bụ ịkpọọ ha n'akara ekwentị ya. Ọ banye n'ime ụlọ ga buru otu ogbe bread mee ihe o mere n'ime ya, pụta tụọrọ onye ara. Onye ara ghọrọ bread si ya omemma mere onwe ya. O buru bread pụkwa pụtawa hụ ụmụ nwoke a ebe ha si ụlọ akwụkwọ abata. Ha kpọọ ya omemma nyenụ m bread. O buru bread ahụ nne ha nyere ya bunye ha. Ụmụaka na-enweghị ihe ha chere adọsa bread laruo malite tinwe afọ ha. Nne ha ajụọ ha ihe ha riri, ha si omemma nyere ha bread ha tara. Nwaanyị eburu aka n'isi na-eti ọnya okwuoro onye ọzọ amana ya. Gee m ntị, ọ bụ ihe onye na-echere onye na-abịara ya. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ihe ahụ iji tụnyere mmadụ ka a ga-eji atụnyere gị. Omemma mere onwe ya, omenjọ mekwara onwe ya. Ọsọkwa gị chee na onweghị onye hụrụ gị. O nwekwa ihe zoro ezo n'okpuru anyanwụ a. Imechakwa otu ụbọchị ọ ga-agbọlite elu, maka na onweghị ka nnụnụ si fefegharị ịhụ okpuru afọ ya anya. O nwekwana ka mmiri si wee zoo asị n'ala ama. Ntị adịkwa. Kpọtụọrọ IJ Wholesale Store. Ya gazie.